maka Chukwu na-eje n'obodo olusi ọkụba odogwu ibe ji akụba odogwu ka o wenyere obodo aka ibe ji akụba odogwu ka obodo wekuru ume elusi bụ na nna m ka elusie ka kwudo odogwu ọzụlụ ụmụ ogbenye igwe modezi na nna m ọpụta ụbịama na eze azụ na nna m igwe ọpụta ụbịama na eze omeọgọ Yezomogo na nna m igwe modezi na nna m agbala ọbịama na abalị na-egbu ụgbọ igwe modezi na nna m wapụta ụbịama na yaba abalị na-ekwubọ na nna m lebere nwa na vileji a na-akpọ ihe ọla na nna m na Anambra ebe n'ike na-enwuru odogwu mana nna ya bụ late Chief Raphael Nwofia na nna ya na-anwụrụ ugo papa ijebe ije dị mma igwe niile ejekọ n'ụzọ ka anyị kene mami ya lọlọ Teliza Nwofia ego vini nwanyị dị mma ezi mama abụ ọmụlọ ọmụmụ Emeka amaghị na ọya dele ya mma mama na ọya dele ya mma ezigbo enyi m gụrụ akwụkwọ ya go primary go secondary na Midday ebe dịka ọ gụrụ akwụkwọ wee na Bazaria wee go university o mesi nata Kanu ebe dịka ọ zụrụ abịa ọgwụ ejebe obodo oyibo o mesiri gbawa West Coast mesia n'ebe Burkina Faso bili ụna abụgo ije nwoke dị n'ugwu inugo onye bụ ibe chi ga-abụo ebe nịkọdụ
pụta ike o wee ghanata Naijiria wee fọmụọ kọmpani aka ya Modest Motors Nigeria Limited onye ọma n'inwere ego Modest Global Oil and Gas ọgaranya bilim ka mmele Modest Estate Developer odogwu n'Igade Gite Holdings Nigeria Limited Ola MME and Sons Buridi Change Limited onye ọma ego yi mere nkale ife ndị Anamu Mezaya na ọ dị ka ọ bịago Ezomogo Omogo Igwe Modezi na Anamu Amalobia mana abalị na-ebu ụgbọ Ezomogo Igwe Modezi na Anamu Amalobia mana abalị na-ebu ụgbọ Ugogbedia nwanyị ọma akụ ndị Anamu niile eletrik nwanyị dị mma dalụ ugebe nwanyị dị mma ma Chukwu gwala ọmụmụ gozie ebe Izuchukwu Nwafia ya bụ Diọkpara Chidebere Nwafia Obinna Nwafia Adaeze Nwafia ụmụma bịara ụwa ayaka na-ekene ọbịbọ mụmeli na Anamu ka ndị Anamu ji nwebe aṅụrị ọ batali na be nne ya welesi ụna na alụsi ụna enu streetlight n'otinyere ya ọ lụrụ ụzọ dị mma na Anamu bebe ndị Anamu wee nwebe aṅụrị ndị Anamu wee tibe mkpu ayịyọba yọli Chukwu emesịa Chukwu wee zaba wee zite odogwu Igwe Modezi na Anamu Amalobia mana abalị na-ebu ụgbọ ọ bụ na ịlụsie n'ihe ọra na Anamu ị ga-afụlili St. Jude Catholic Church na Anamu n'obi Igwe Modezi lụrụ ya nye Chukwu ogoli moto 20 ogbụbọsị enye mmadụ 20 na Anamu ndị Anamu wee kụba aka Igwe Modezi na Anamu odogwu ọtụtụ ụmụ okolobịa na Anamu ọ kpọpụrụ obodo oyibo onye lụ ọtụtụ ego si baba chọba kalakaba Anamu wee tire Mezaya abịago Anamu etigo Mezaya abịago onye nzọpụta abịago Mezaya abịago Igwe Modezi na Anamu Amalobia mana abalị na-ebu ụgbọ Igwe Modezi batara Anamu bebe wee negharịsị anya welụbalụ ndị ajadu ụlọ welụbalụ ndị okenye ụlọ bebe ndị na-alụtalụ ụlọ na Anamu onye ọbụla enwego ụlọ bebe owe nabụ mụleri oke ego ebe ọ mụrụ nwa Diana ebe mama nya si bịa wee ka ụbọchị ụnọ debe ahụ welụbalụbụ nọ n'ovu ndị ụmụreli wee gọba ọbọ ndụ
otego ndị Anam ji agba mbọ ka fa gbata na lụọ họl nke a ga-agba họlụ ndị Anam n'Ọka pa wee bebe ekpele wee ya bụ Olisa Chukwu zite onye nzọpụta o Modezi wee jebe Ọka lusi Ọka wee gbata nnekwu anyị wee gbọ ndị Anam wele ananya ebe n'aka o Anam wee kweli nọ na-eme kedu ibe ebe na-eti anyị ekweligo nọ na-eme onye bụ ike bata obodo ekweli nọ na-eme ome n'aka nne anyị ekweligo nọ na-eme onye bụ ike bata obodo ekweli nọ na-eme onye bụ ike bata anyị ekweligo nọ na-eme onye bụ ike bata obodo ekweli nọ na-eme Tedibe, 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 tedide. Ibo momeli na bebe kanya Anam niile ji gbaka aka wetu onye Igwe Modezi na Anam Yezo mogo ndị Anam onye ọma amala ọbịa ma na abalị na-ekwu ụgbọ na Anam ala na-azụ nwa nke izizi n'ọma mbala oke nkịta ji isi anya ọkụ eze azụ na ama mbala eze azụ na Anam ọmala ọbịa ma na oji moto m ọgọ ị ga-emekwele m nke m ya si m kenele ya ụmụnne ọbụlụ n'anya Chief George Nwafia anya ekene okwu dịlị Nwafia aya ka ekene Osita Nwafia onye mmemme n'obodo Malaysia ọlị na-eji ike Nwafia aya ka na-ekene unu nyezi m kenele ya ndị ezigbo ọyị ya Honorable Obinna Emeneka Ijele ndị ọma mbala Ijele n'Egade Member representing Anambra East onye ọma Ijele ndị ọma mbala Chibuzo Okoye Okwuruọra ndị Anam onye ọma Okwuruọra ndị ABS na ụmụọba Anam ayaka ekene Honorable nwa obodo ekwu n'ugbo ọgbaka Igbo na Agụleli onye ọma ọgbaka Igbo nke Agụleli odogwu ọya adịleghị mma Chief Donatus Chukwudi Agina Didon Child Pension Nigeria Limited osisi kakwụ n'ọzọ gọlụ ofu nwanne m njibula na-ebi osisi kakwụ Donatus dalụ ọya adịlụ mma Ezomogo Igwe Modezi na Anam amala ọbịa ma na akpali na-ebu ụgbọ Ezomogo Igwe Modezi na Anam amala ọbịa ma na akpali na-ebu ụgbọ